Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more way fi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ ịkpọ m Akajugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa gbaa afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ what you should know about karma and restitution. I wee kwuo na karma is real. Karma is real. Maka na nkụ onye kpatara n'ọkọchị ka ọ na-anya n'ugwu. Karma is real maka ndị Igbo kwenyere na ọbara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ. Karma is real maka na ije na Galatians chapter 6 verse 7 ọ sị God can never be mocked. Whatever you sow, so shall you reap. Ndị Igbo na-ekwu okwu na-asị na mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọrọ. Aka aja aja ebute ọnụ mmanụ mmanụ. Ihe ị lụtara ka ị ga-eri. Karma is real maka na ihe ọ bụla onye metara o nwere isi eburu. Ihe niile abụ okwu amamihe ndị Igbo na-ekwu okwu eji ekwu okwu n'ala Igbo iji wee kụziri gị n'ọkwa ihe onye butere n'ọja nyara imi na ọnụ ya. Karma is real. Yes. Enwere ike ịmara gị atụrụ iche iche igosi na karma is real. Na ihe ọ bụla onye metara ọ ga-eji isi ebu. Yes. Mana ihe na-achọ ịkọwara gị bụ nwa onye ọma na-ege ntị. Pay attention to restitution. Restitution bụ those things ya nwa ime ihe imebiri. Yes. Ka ị wechighachi ya azụ. Maka na ọ nwere ihe dị mkpa na ndụ a, ọ bụrụ a na-asị ndị mmadụ chegharịa ma chigharịkwa. You must come back to restore. Mezikwa ihe ndị mebiri. If not, because na ihe ọ bụla ebe isi digo ka ihe esi were rito. Restitution is very important. Onye ka nji asị Nwachukwu chụbakwa aja. Ihe anyị ji achụ aja agwara m ụnụ na-enwere ụzọ aja dị iche iche. Ndị nwa na onwe bụ onye amamihe na-efiro na ịma na-achụ aja. Na ịchụ aja bụ iwesti ego. You might know how things work. Even in Danya, those rich men tell me a wealthy man, Emma, or a successful person on earth, and what sacrifices you make. Whether human capital, whether intellectual wise, whether physical wise, whether money wise. Okay, when it be see a chuaja, ija balance everything in creation. King Areba no war. Nwachukwu chụbakwa aja onye ọbụla sịrị gaa achụzi na aja na-echu aja bụ iwest ego jụọ onye anwa adị achụ aja for many years. How many factory ka ọ lụgolo via ego se butere maka na anọ nara achụ aja. Nke bụ eziokwu na ọnwụ na ị nara achụ aja mmụọ ga-esi n'ụzọ ọzọ wee na-anara gị ya. Ị nwere ike ishiti mmụọ. Ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị ga-akọwara gị n'oge a. Mana before we dive into today's lecture, echefuna na anyị nọ na month of September, anyị ka na-achụ aja iri n'igwe. Anyị malitere aja iri n'igwe a ihe karịgoro 3 years now. We have massive testimonies. Yes. N'isi ụtụtụ a ejegoro m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile so all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and the consecrated group. Etu a ka anyị si eme eti the month ahụ. Anyị goro ihe ọnụ na-erije na mmerije chụọ aja mesara aka n'aha mmadụ dum. Magota na temple jee n'ebe nchụaja gbuo ebulu mee saraka tekwazi ndị amozu na ha mmadụ dum. So ọ bụrụ na ị chọrọ iso na nyaba aja ihe ị ga-eme forward ya 3 prayer requests, make token donation. Ka anyị place ya prayer request na altar. Yes. Ka agba ofu nke ịbụa ọ bụrụ na ị bụ child of the temple echefukana na ọ bụ ihe kwesịrị nụ na iwu ka ọ bụ na ị ga-contribute ya quota annually. You understand? Nemesi festival does not mean that Nema contribute to your quota. Yes. Ọnwa ajụjụ iwe na nkụzi a ma ọ bụ na chat m na WhatsApp, chat ya m na WhatsApp 08057837672 or 08138243871. Na na screen gị ga-afụ numbers ndị a mkpọrọ. Now let's dive into today's lecture. Ọmadị long, pay attention. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na karma is real. Restitution is a must. Ma ọ bụ ka ị ghara ịba n'ụgwọ ihe ọ bụ na mmadụ mebiri na ndụ a ọ ga-anatarịrị ụgwọ ya. Marakwa na onwe na-ajọ ọbụ na mmadụ chụrụ n'ụwa ga-efunarị Chineke ama ejinatawa ụgwọ, ụmụ mmụọ ama ejinatawa ụgwọ. Ihe ọmụ na imelụ a ga-akwụrịrị gị ụgwọ ya. Yes.
Every time when my grandmother was alive, on one occasion I be a chori ego, Mobuni Gotarian Cam or Causa, or actually something. Add the anyegi. Go where strike a balance, watch you. Or go on a madam and doa. Any old trouble is in here when at grace. Make a sure they strike a balance. Ebukwana onye na-eri ọnya rie ndọkọrọ ka ị ghara ịba n'ụgwọ Nwachukwu. Ụmụ mmụọ na-agagharị na-eme mma na-emere gị ihe ọma, bido na chi gị, bido na ezumezu gị, bido na ụmụ mmụọ dị iche iche ịyọrọ enyemaka ha nye gị. Ọ bụ ihe kwesịrị ekwesị na ị ga-strike balance ka ị ghara ịba n'ụgwọ. Mmadụ ọbụla mere gị ihe na ndụ a, gbakwa mbọ chọba ụzọ ọbụla ị ga-esi mekwara onye ahụ ihe ọma na nke a ma ọ bụ ụzọ nke ọzọ. Ka ị ghara ịba n'ụgwọ, ka ị ghara ịgụ na onye eji ụgwọ. Iji mmadụ ụgwọ na mmụọ abụrụ sọsọ mgbe iji gbara mmadụ mbibi ego. O nwere ihe ọma mmadụ ga-emere gị, iwu na ị ga-enyechi ya, ị ga-enye return match. Example, na ị na-eme mmemme mmadụ bịara gị event, definitely ịnọgo n'ụgwọ. Yes, he must return, he must go. Like mama, personally, onye ọbụla na-eme mmadụ mere m ihe, I must appreciate, reciprocate. Ọ bụrụ na m emere that particular time, m eme ihe within the shortest possible time. Ka ị ghara ịba n'ụgwọ. Mmụọ na-emere anyị ọtụtụ ihe dị iche iche. And ọ bụrụ na mmụọ na-emere gị ihe, directly or indirectly, ili ọnya rie ndọkọrọ, ọnya na-ebute ikuchi ụzọ, anyị emeziri ọzọ. Maka ndị Igbo na-atụ ilu si na-ekene nwaanyị na-agwa akịdị, ike adị agwọta ọzọ. Ekene onye na nke o mere, o mekwa ọzọ. Mana ọ bụrụ na mmadụ mechara gị ihe, iri ọnya rie ndọkọrọ, ọga, anti, ihe a so n'ihe kpatara ụzọ mmadụ si agbachi. Ọ bụrụ na mmadụ mere ọgọ, ihe dị mkpa bụ ncheta aka. Ọ bụrụ na mmadụ mere ọgọ, were ọsọ were iche, were ihe ọbụla olu na onye a mere ọgọ a nwere ike ọ karịrị datin. Mana ihe dị mkpa bụ ncheta. Ka m makwara gị atụ na story in the Bible. Jizọs asị na o nwere ndị ọ gwọrọ ọrịa ka ha na-aga n'ụzọ ọsọ ha je egosi ụkọchukwu onwe ha. Ha fụ na ha adịgo mma, ofu onye n'ime agbachigatasị ya onye ozizi na m adịgokwana mma na mbịa ka nkene gị. O wee jụọ, ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka m gwọrọ ọrịa kere ebe 9 ndị ọzọ nọ? Nwachukwu, chi onye ụwa gị na mmụọ niile so gị ya ancestors na-atụ anya na ị ga-abịa kene, anabe nna gị na-atụ anya na ị ga-abịa kene. Mmụọ anwa na-alụrụ gị ọrụ, mmụọ ahụ ị kụrụ mba, mmụọ ahụ ị gbakwuru mgbe oge mkpa, onye nchụaja anwa kwubiri okwu kpee ekpere, chụọ aja dị iche iche, buo ọnụ. O nwere ike ịmarọ na iwe priest adịrị izi. A priest abụrụ a dibịa. A priest is higher than a dibịa. What me anywhere. A priest nwe onye na-agba ụkọ between Chukwu, ụmụ mmụọ na mmadụ. And o nwere some sacrifices o mere wuru onwe dachie bụrụ the grantor. Chukwu ọma gọziere m ndị m. And ọ bụrụ na o mee ghara ime taa, onu ewere ya. So ọ bụ intermediary. A priest is higher than a dibia. A dibia wee nọ na-azọ ndị mmadụ ndụ based on a profession ya. Man, a priest is higher in spiritual ranking. And when they were born priest from okuku ụwa, edere no priest ka ha ga. So na mmadụ nọ na-ebu ọrụ na-atụ iche na igwe priest dị isi. Before onye ahụ etata ụlọ, ọ bigodo n'ime abalị kwubi okwu dị iche iche, ya yochụ aja dị iche iche n'isi ndị ya. Gịnị ka ndị na-ekwu maka ya? Ọnwụ ka mmadụ ọbụla si wee bụrụ of great help to you. Whether ma ọ chụrụ gị aja, whether ma o kpere gị ekpere, whether ma ọ nwere ihe ọbụla o nyere gị aka, whether ma ọ tụrụ gị alo, whether ma ọ bụ a helping hand when you are down. Echefukwana, maka na ndị Igbo na-atụ nsu na ọkụkọ anaghị echefu onye fọrọ ọdụ n'udu mmiri. Kama Israel, ihe ọbụla mmụọ mere gị, mmadụ na ị ga-ewechi gị azụ. Wepụkwa aka n'ime ihe ọjọọ imegide mmadụ, maka na ihe ọbụla i mere ị ga-anachatere gị azụ. Ọ dị ka ball hit on the wall must throw back to you. Yes, the originator. In creation, learn how to live a good life. Learn how to be a joy giver. Mmadụ ka esi emesara aka, mmadụ ka esi agbasapụ aka.
don't be stingy. Onwere ihe mmadụ na-enwe na ndụ a na-abụrụ ịgbasapụ aka. Don't be stingy. Yes, many a times on my own, o nwere ọtụtụ ndị mmadụ mmụọ na-emere ihe na temple. Some of them will come Eze-Ana na ego a. That money ha wetakwala ka m ejikwa ya wee nyekwara ndị ọzọ aka. Gị nwa anya ama na gị nwa na onwe gị wetara ego a. Even mụ nwa na onwe m nwere ego anyị wetara si na ya were nyere ndị mmadụ aka na charity, will still be a partaker of that blessings. O nwere ka ihe mmụọ dị mana ụfọdụ ndị mmadụ aghọtara. Example, na nyere m 100,000. N'ime that 100,000, nwere 50,000 ma ọ bụ 80,000 kwụọrọ ụmụazị ndị from less privileged homes ụgwọ akwụkwọ, ma ọ nyere ndị some people are sick. This morning, amaghịkwa ma ọtụ ndị mmadụ ndị enyegasịrị nke a ma ọ bụ nke ọzọ, ụfọdụ maka health, ụfọdụ maka other things. Ịghọtara ya? I can tell you that person water that 100,000 m sikwa na ya were ego wee nye ndị mmadụ we still benefit from that charity mere. Onye akpata na any temple ọbụla na-enwerịrị the charity arms world over. Any temple all over the world na-enwerịrị charity arms. Onye akpata na Ugochi toward na temple we have charity arms. We recognize the aged, the sick, even the less privileged. And when they know that Ugochi to a foundation, ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ. Ihe niile na charity arms. So ego anyị na-eweta na-adachi ogbu efi Eze-Ana Ugochi tubelu nwere some percentage na-aba na charity. Ọ bụrụ na ị mara ka jiwazere gị aka oyibo nsogbe. Ego nchaji dị gị n'ọrụ nwere some percentage na-aba na charity. Maka na mma na nsị gị mee ya na ị nwere ike ma ga-emeri ya. Ihe a bụ the secret ihe mara. We lift ourselves by lifting others. So gịnị ka m na-ekwu maka ya? Mee ka ị mara na wepụ aka n'ihe ọbụla bụ ihe ọjọọ ka mmụọ ghara ijide gị, ka ị ghara ịba n'ụgwọ. Kama Israel, learn how to sow good seeds. Maka na kama Israel, maka na ị na-esow bad seed, bad thing will always locate you. Mana ị na-esow good seed, kama na-afụ maka goodies will always locate you. Maka nke imegoro eme n'oge dị iche iche na amaghị ama, nwanne chụbakwa aja. You might think, even if somebody dash me money, people are dashing me money, really. Yes. Yesterday, somebody dashed me ego. But I can tell you, n'ime that ego onye adashiri m, mmesigwe ebe a nye mmadụ ego for some certain treatment to this money. Maka ọ bụrụ ihe niile ka nna agwụ, ihe ma adị agwọ, ọya ma adị agwọ, sickness ma adị agwọ. I refer gị to onye ya emie. And ọ bụrụ na refer gị to onye ya emie, ọ bụrụ na onye anwa demand, of course onye agha demand ego, mmesigwe na ego ndị mmanya wee nyekwa ya. That is how this world is. Because you need to be a joy giver to people around you. You need to give a cause of joy to other human beings. And I can tell you now, to most of you wabros or go on your Moga one on one the money. And when a percentage in Gossi Yota, more I go to come on one by the money, see what they got in Dosso. So go on what the money with time with double blessing. Money matter. Give us never lack. Na achụ ihe na-efu narị na ndụ a. Nwanne chụba aja. Ọ bụrụ na ịbụ ọtụtụ n'ime ndị mmadụ ndị na-adị stingy na-ebelieve they will not give. They will not give. I can tell you, onwe ka mmụọ si ewere ihe. Ikwe na ka mmụọ jiri aka ya gbaa ụgwọ. Maka mmụọ jiri aka ya gbaa ụgwọ, you lose more. Yes. Ị nwere ike isi na ime eweta ego a ka iwe nyere onye ka mma aka ma ọ ka iwe support charity. Mmụọ nwere ike tụọ ya. Ofu ihe eme na family gị werukwa ego a more than that wee je gwọọ ya. Ofu ọnwa adakwasara gị. Ịchụ aja na-ebupụ uke. Ọ bụrụ na ị mara. Ịchụ aja na-ebupụ uke. And mara na enwere uke mmụọ na uke mmadụ. Onye abatara anyị nwa na-arụ ọrụ. After ka achụchara aja uke nke achụrụ mmụọ. Achụkwa aja saraka nke achụrụ mmadụ. Learn this thing from me and you stop crying. This is how things work in creation. And multiple all these principles of life. Nobody on your own. Then we can still help you to make sure that people enjoy from your saraka. That is why we are here. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi n'ugbo ya.
n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. Dotakwa WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ 08057837672 or 08138243871. May the blessing of Chukwu Oke Premier be with you all, now and forevermore. Ya gazie.